akwụkwọ ndewo, kedu otu unu mere? Ana m anabata onye ọbụla n'ama mmụgharị anya, na-anabatakwa anyị n'ọnwa ọhụrụ, ọnwa iri nke afọ 2024, na-anabatakwa anyị n'ọnwa Ọktoba. Ọtụtụ obodo ka na-erikwa ji o. Gbalịa ka ị mara ma ndị obodo gị eriela ji. Ndewo. Ya bụrụ na ị na-esonyere anyị nke izi na JSS2 na Igbo L1, nnọọ ịgbalịala gafee n'ule gị na JSS1 ma wụbata ụkwụ gbakadam na JSS2. Nnọọ ka anyị kọrọ gị aka ịbịa. Ama m na ị na-esonyeburu anyị na JSS1. N'ama mmụgharị anyị ka na-agakwa n'ihu na-amụgharị ụfọdụ isiokwu anyị na-atụ anya na onye nkụzi ga na-akụziri anyị na JSS2. Ugbu a, otu n'ime n'isiokwu izizi onye nkụzi ga-akụziri gị na JSS2 nke anyị chọkwara nọ ka anyị leba anya mụgharịa. Ọ bụrụ na onye nkụzi akụziela ya, nsogbu adịghị. Ọ bụrụkwanụ na ọ kụzibe ya, ebe ọ kacha mma, maka ọ ga-eme gịnị? Ọ ga-enyere gị aka ka ịghọtacha ihe niile onye nkụzi na-ekwu. Isiokwu izizi ahụ bụ gịnị? Aghọta aza banyere nrube isi na ndebe iwu. Weta nootu gị, weta akwụkwọ ọgụgụ Igbo gị, sape aghọta aza banyere nrube isi na ndebe iwu. Kedu ihe bụ nrube isi? Anyị si nrube isi bụ gịnị? Na akwụkwọ Kemo, ama m ihe onye nkụzi kwuru, mana ị ga-ahụ na ha niile na-agakọkwa. Nrube isi bụ gịnị? Nwata ma mmadụ iwetu onwe ya ala ma mee ihe a gwara ya mee, ọkachasị ihe iwu gwara ya mee. Dịka nwa akwụkwọ, nrube isi nwa akwụkwọ na-apụta ihe site n'ime gịnị? Ime ihe iwu ụlọ akwụkwọ si gị mee. Ime ihe onye isi ụlọ akwụkwọ gwara ụmụ akwụkwọ ka ha mee, ga-erubere ihe ahụ isi mee ya. Ihe ndị nkụzi gwara ụmụ akwụkwọ ka ha mee, ga-erubere ihe ahụ isi mee ya. Ihe ndị ụmụ akwụkwọ ndị ọzọ na-elekọta ụmụ akwụkwọ ibe ha, nke a na-akpọ prefects n'asụsụ Bekee, gwara gị mee, ga-erube isi mee ya. Mgbe nwatakịrị ọbụla nọ n'ụlọ akwụkwọ na-akpa ezi agwa, na-erube isi, na-eme ihe asị ya mee, chetakwa na ihe ndị a na-asị gị mee bụ gịnị? Ezigbo ihe. Ụfọdụ ha bụ gịnị? Atụla ọzọ, abịala n'azụ oge, ejila ahịhịa mee ka ebe niile mee gịnị? Dị unyi, na-aza klaasị. Ịnọrọ na klaasị, onye nkụzi na-akụzi ihe, na-ege ntị ma na-eme gịnị? Akọpi notes. Ihe ndị a niile bụcha ụfọdụ ihe onye nkụzi na-agwa ụmụ akwụkwọ ka ha mee, ma ọ bụ iwu ụlọ akwụkwọ. Enwere ụfọdụ ụlọ akwụkwọ asị, lee otu anyị ga-esi na-akpa agwa, lee otu anyị ga-esi na-eyi ụfọdụ efe ụlọ akwụkwọ anyị. Mgbe ị na-erube isi ma na-eme ihe ndị ahụ, ọ ya bụ na ịbụ nwatakịrị na-erube isi, gị hụ na ọ bụrụ na ị gụchara akwụkwọ n'ụlọ akwụkwọ ahụ nche ịpụ, enye gị asambodo. Ụfọdụ n'ime asambodo ahụ abụghị naanị asambodo na-egosi na ị gụrụ akwụkwọ ebe ahụ. Ụfọdụ n'ime asambodo ahụ bụ asambodo na-egosi na gịnị? Ịbụ ezigbo nwata, ị na-akpụ ezi agwa, ị bụghị onye ga na-eme ihe otu ọwụ otu ọwụ. Ị na-aghọta ihe m na-ekwu? Ọ ya bụ gịnị? Asambodo ndị agha na-eme ka anyị na-emezi ihe. Ịma na anyị na-eme mgbe ụfọdụ ya na-agbaghe, ịhụla n'ihe kwụ otu ebe. Ihe ndị a socha na gịnị? Asambodo a na-enye gị. Anyị si na ihe ọzọ nọ n'ebe a bụ na dịka ị na-esi n'ụlọ akwụkwọ ahụ apụ, a ga-enye gị asambodo ndị a, nke na-egosi na mgbe niile ị nọrọ n'ụlọ akwụkwọ ahụ, ị na-erube isi. Ọzọkwa, abịa na ezinụlọ na-ewepụtacha ụfọdụ iwu nke na-eme ka ụmụ ha na-erube isi.
nke a ga-edubata anyị na gịnị? Ndebe iwu. Ndebe iwu na nrubeisi bụ gịnị? Ụmụ ejima. Ebe ị hụrụ nke a ka ị ga-ahụ nke a. Nwatakịrị enweghị ike na-erube isi ma ọ naghị edebe iwu. Nwatakịrị na-edebe iwu na-erube isi. Ya mere, ọ bụ ndebe iwu ahụ na-egosi na nwatakịrị bụ nwa na-erube isi. Agbanyeghị na obodo anyị ugbu a anyị nọ n'obodo ndị ikwe na ndị ekweghị, bụ nke a gụrụ n'ego, mana enwekwa ndị ka na-ekwe. Ndị ahụ na-ekwe n'ihe iwu kwuru bụ gịnị? Ha na-erube isi. Mana ndị ahụ na-anaghị ekwe n'ihe iwu kwuru bụ gịnị? Ha na-enupụrụ iwu isi. Mana ama m na nwata akwụkwọ ọbụla na-esonyere anyị n'ama mmụgharị a, nwata akwụkwọ ahụ na-eme gịnị? Na-erube isi. Maka anyị anaghị azụ ụmụaka na-anaghị erube isi. Ebe a ka anyị ga-akwụsị n'ụbọchị taa. Ụbọchị ọzọ anyị ga-abịakwa n'ama mmụgharị a. Anyị ga-eleba anya na nrube isi na ezinụlọ, otu anyị si erube isi n'ime ezinụlọ anyị. Jisike na-eso anyị, na-esonyere anyị na Facebook anyị bụ gịnị? Ka bụkwa Amaogu Elizabeth Kenneth. Na-esonyekwara anyị na YouTube channel anyị, ọ ka bụkwa otu aha ahụ, Amaogu Elizabeth Kenneth. Ị na-esonyeghala ama mmụgharị anya, ị hụrụ asụsụ Igbo, ị ga na-atapịa ya, na-ata ya, ya na-ada gị n'ọnụ cham cham cham. Ị gaghị na-agbaziri asụsụ Igbo ọsọ. Anyị chọpụtara na ụmụ anyị asụsụ Igbo na-enye anyị nsogbu. Anyị sị ka anyị na-emetụ ihe mmụgharị a ka o wee na-aga ziriri werere. Ndewo. Anyị ga-abịakwa na mmadụ na ngwụcha izu ụka ka anyị na-agakwa n'ihu na gịnị? Ọdịbendị. Ụfọdụ omenala ndị Igbo, ọdịbendị, na-esonyere anyị ka o wee na-aga aga. Ndewo. Ya gazie. Igbo bụ Igbo, Igbo mụrụ nze mụọ ọzọ. Ya gazie. Ya dịrị gị mma, gị bụ nwa akwụkwọ na klaasị ọhụrụ ga. Ndewo.